come and help them so that they will cross it. As you can see, the community are really suffering because they don't have a modern bridge. What they are using is locally made bridge with bamboo tree. That is what they normally use. The men normally use it to cross the bridge. ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ndị inyom ndị obodo Ameke Isiagụ nke nọ n'ime okpuru ọchịchị Ivo n'ime steeti Ebonyi ebeela arịrị n'oke olu wee kpọkuo gọọmenti ma kpọkukwa ndị obodo ha niile bụ ndị kpatara ego ka a gbatara ha ọsọ enyemaka n'elu otu akwa mmiri bụ nke ha na-eso wee na-aga ma na-ala ọrụ ugbo ha kwa ụbọchị. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ha zipụtara bụ ebe ha nọrọ wee gosi ya bụ akwa mmiri nke ha bụ ndị obodo ji achara na ụmụ osisi ndị ọzọ wee na-apịkọnye ugbo ole na ole kwa afọ ọbụla ha na-aga ọrụ ugbo. Ya bụ akwa mmiri a na-ekwu okwu ya gara na mmiri ama dịka Ike River, bụ mmiri jikọrọ obodo Ameke Isiagụ nke nọ na steeti Ebonyi ya na obodo ndị Agbọ nke nọ na steeti Enugu. Dị ka ha siri kwuo, ha kọwara na mmiri ahụ esila na ya bụ akwa mmiri wee rie ọtụtụ ndị obodo ha na mgbe gara aga, ma gakwa n'iru wee kwuo na ya bụ mmiri na-anapụ ha ọtụtụ ihe nke ha kọtara n'ubi kwa afọ n'ihi na enweghị ụzọ ọzọ nke ha si ebupụta ihe nke ha kọrọ n'ubi beresọ n'elu ya bụ akwa mmiri. Ha were obi etiwara etiwa ya na nke egwepịara egwepịa wee na-arịọ gọọmenti ma na-arịọkwa onye ọbụla o metụrụ n'obi ka a bịa rụọ ọrụ ha ya bụ akwa mmiri bụ nke ga-enyere ha aka ị na-anyafe ụgbọ ọgbatumtum ya na ụgbọala nke a ga na-eji ebupụ ihe nke ha na-akọta n'ubi. A sịla na Solex si kama lere onyonyo ya. As you can see, the community are really suffering because they don't have a modern bridge. What they are using is locally made bridge with bamboo tree. That is what they normally use. The men normally use it to cross the bridge. So the women are pleading that government should come to their intervention and their sons and daughters, those who can help them to cross the bridge in a modern way, to enable them use their bike or even use their buses to cross. This community is the Ameke community in Ivo local government of Ebonyi State. Please, they are asking us, governments, individuals, men of goodwill, to come and help them so that they will cross it. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke m ji bụrụ mmadụ. Ụmụnne m ndị Igbo, na mbụ ana m asị ndị nna anyị ndị bi na ya bụ obodo Ameke Isiagụ nke dị n'ime okpuru ọchịchị Ivo n'ime steeti Ebonyi, ana m asị unu ndonu, maka na ahụhụ unu na-ata ebe a abụghị obere ihe. Dịka ihe ahụ hụrụ n'ihe onyonyo a, ahụhụ unu na-ata na ya bụ obodo abụghị obere ihe. Lezienụ ka ya bụ akwa mmiri si wee dị, lee ka ha si wee na-agafe na ya ma onweghị ihe ha bụ, onweghị ngwa ọrụ ọbụla ma ọkwa na ihe ọbụla akọtara n'ubi ha bụ wee na-agafe, mana lee ka ha si arị wee na-agafe na ya bụ akwa mmiri. Kedụzi ka ha ga-esi wee na-ebu ihe nwa na-akọta n'ubi wee na-agafe ya bụ akwa mmiri? O nwekwara otu ihe onyonyo ọzọ m hụrụ nke yikwara nke a, mana amaghị m ma ọ bụ na steeti Ebonyi ka nke ahụ mere ka ọ na ebe ọzọ. Ụdị akwa mmiri a, lekwa ya bụ ihe onyonyo m na-ekwu ebe a. Ya bụ nwaanyị bụ ngwaahịa ya n'isi na-aga ahịa, mana lee ka esi agafe akwa mmiri. Lee ka ya bụ ngwaahịa si wee lụrụ ya bụ nwaanyị ma laa ya n'iyi n'ime mmiri ahụ. Ọ bụghị dị sọ ngwaahịa ka a na-ekwu maka ya, lekwa ka ya bụ nwaanyị si wee zọpụta ndụ nke ya, bụ ewepụ na o jidesiri nnọọ ihe aka ebe ahụ ma ya ma ngwaahịa ya ka esoro mmiri ahụ wee gbadawa. Ọ na-abụ nna ahụ ụfọdụ ya na-ajụ onwe m si, ọ pụtara na ndị a na-achị anyị, ọ pụtara na ụfọdụ n'ime ha na ọ na-atọ ha ụtọ mgbe ọbụla ha na-ahụ ndị ha na-achị ebe ha na-ata ahụhụ? Ọ pụtara na ọ na-eme ka obi dị ha ụtọ?
maka na enwere m nkwenye, amara m na obodo ebe ihe a na-eme, ha nwere onye isi ọchịchị ime okpuru ọchịchị ha bụ nke ama dịka local government chairman. Ama m, eji m n'aka na obodo ebe ihe a na-eme, ha nwere ndị na-anọchite anya ha na House of Rep na Abuja. Ama m na obodo ihe a na-eme, o nwekwara onye na-anọchite anya ha na House of Senate. Ejikwana m aka na obodo ihe na-ahụ ebe a na oru mgbe a na-eme ihe emume ntuli aka, ballot box ga-erukwa ebe ahụ, a ga-ejekwa ebe ahụ wee tụọ vootu, mana atụcha nnọọ vootu ahapụzia ndị niile bi n'obodo ahụ. Wee na-ajụ ndị gọọmenti kedu ihe mere o ji wee dị otu ahụ, kedu ihe mere o ji wee dị otu ahụ? Ọ kakwanụ mma? Ọ pụtara na ndị dị otu ahụ esoghịzi na ndị obodo? Ka ọ pụtara na ndị dị otu ahụ na ezigbo ndụ na-asọ ha nsọ? N'oge dị ka oge a, ọtụtụ ndị mmadụ, ma ọkwanụ ka nsị imirikiti ndị mmadụ n'obodo Naijiria nọ n'ọnọdụ ụganị. Imirikiti ndị mmadụ nọ n'ọnọdụ agụụ. Maka gịnị? Maka ihe dị iche iche nke na-eme na ya bụ obodo. Nke kacha njọ bụ nke gbasara ndị ọchị ehi, bụ ndị na-achịrị ehi banye n'ugbo ndị mmadụ, ga-atacha ihe niile akọrọ ebe ahụ. Onye nwe ugbo kwuo okwu, egbuo ya egbu ụfọdụ oge. Ọzọ wee bụrụ ihe gbasara petrol, ọnụ ego ole a na-ere petrol, nke bụ na ndị na-akọpụta nri ma na ugwu Awụsa ma na Benue ma ebe ndị ọzọ dị iche iche, eburu ya bụ nri rute, agbakọrọ gị ego ole agbara petrol, gbakọrọ gị ego ole bụ ego moto, gbakọrọ gị mkpụrụ ụbọchị ole makwanụ izu ole ha nọrọ n'ụzọ. Agbakọcha ihe ahụ niile, onwezi nri na-ekwe ka azụta ya n'ahịa. Nri niile nọzi n'elu ọjị. Ngwanụ lezienụ ụmụnne anyị ndị na-akọ ya bụ nri na Ebonyi steeti ebe a, lezienụ ihe ha na-agabiga, lezienụ ụdị akwa mmiri ha si eje na ya bụ ugbo. Ewepụkwa ihe a niile na-eme, ma nke ndị ugwu ji ehi ata ihe a kọrọ n'ubi, ma nke ịtọrọ ndị na-arụ ọrụ ugbo, ma nke ihe dịka ụzọ otu a, eji m n'aka na enye ụmụnne anyị ndị bi na Ebonyi, enye ha nkwado zuru oke, ha rụọ ọrụ ugbo. Ama m na ha dị ike ọrụ, ama m na ha ga-arụpụtanwu ihe ga-ezuru ala Igbo. Nke a bụ nke m ji n'aka. Asị m, enye ụmụnne anyị abụ ndị nọ na steeti Ebonyi nkwado niile ha kwesịrị inweta na ya bụ ọrụ ugbo nke ha na-arụ, wepụ ihe niile a na-enye ha nsogbu. Eji m n'aka na ha ga-akọpụta ihe ga-azụcha ala Igbo a na-ebupụ ebupụ. Wee na-asị, bikonụ ndị gọọmenti, nke abụghịzi sọsọ gọọmenti steeti Ebonyi ka m na-arịọ, ndị gọọmenti steeti niile nọ n'ala Igbo, ama m na ndị Igbo ga-akọpụtanwu ihe ha ga-eji zụọ onwe ha, ma anyị sị ka anyị lechie anya azụ, hazie ihe anyị kwesịrị ịhazi. Wee na-asị ndị gọọmenti ndị niile na-achị achị n'ala Igbo, bikonụ ka anyị hazie ihe anyị nwere, bikonụ ka anyị chekwaa ihe anyị nwere, ka anyị mezie ihe anyị nwere ka ọ baara anyị uru ma bakwara obodo anyị uru. Ọ dị mma ka njedebegodi ebe a. Maka gịnị? Atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị, etisuo ihu ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụhụ onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok, itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.